Adi mụmụ afọ Igbo wee bụrụ na etu aka si na-anabata unu n'oge Ugwumba nke ụbọchị tata dịka unu mana anyị abịakwa n'ọzọ etu anyị si eme n'izuụka ọbụla n'ihe onyonyo a wee bụrụ na o ruo na mgbe ahụ anyị ji anọrị ọfụma anyị n'ụlọ ji na-eji asụsụ anyị wee na-ekwu etu o si dịrị anyị Igbo bụ Igbo daalụnụ anyị abatakwana n'ọzọ abụ m nwanne unu nwoke Mike Onovo ọ na-asị unu ka anyị gaa n'ihu Kiliba na Ugwumba nwanne Ugwumba gara aga yo abịa na ala Igbo ọ bụ ọha na-azụ ụmụaka ọ bụghị otu onye na-azụ nwa ya mere o wee bụrụ na mgbe ahụ ka a na-eme onye agha na nwanne ya ibu anyị danda maka na mgbe ochie na-abụ ịfụ nwa onye ọzọ ebe ọ na-emehie pịa anya ihe dụọ ya ọdụ gbuo okwu dị agha kpatara Igbo ji na-ekwu okwu na-asị onye ọbụla hụrụ ọkụkọ ebe o ji ụkwụ na-abọ nsị ya chụpụ ya na nsị ahụ maka na amaghị onye ga-atọ okwu ya Igbo bụ Igbo daalụnụ ya bụ oge ka anyị na-achọ ka anyị na-achitekwa azụ site n'ịgwa ndị be anyị na ya bụ ihe mebirinụ na anyị kwesịrị imezie ngwa ka anyị ga-anọ n'ihu n'oge Ugwumba Opurobios Igwe Ejenga Adi mma anyị adobiri n'etu ahụ ịma na mgbe ahụ anyị pere mpe ama m na mgbe ị na-anụ ugbu enwere ihe ọ na-elotara gị ugbu a ọ na-elotakwara m na mgbe anyị pere mpe ọ na-abụ a na-abụ agụkata egwu a aga m na-enewe ngwere ana m ene ngwere ebe ọ na-ekwe n'isi gịnị ka ọ na-eme ngwere adịghị eje ije mana ọ na-agba ọsọ ime ha na-akpaka ọ gbapụ wee bụrụ na o kwesịrị na anyị ga-akụrụ ya aka maka na nwa ngwere adịghị eje ije mana ọ na-agba ọsọ ihe a bụ nghọta anyị nwere mgbe ahụ anyị pere mpe Igbo bụ Igbo daalụ na anyị chọrọ ịga n'ihu edobikwana n'ụbọchị tata ọ dị okwu bara uru okwu dị mkpa ọ dị oke mkpa anyị chọrọ ịtụnye ọnụ ụmụnne anyị ndị bi na Delta steeti ụmụafọ Igbo ndị bi na Delta steeti
Inunugo na ọtụtụ n'ime ha na-ekwu na ha abụghị ndị Igbo, na mmadụ na-aza afọ Igbo na-asụ Igbo ijụọ ya ebe o si, ọ sịghị na ya abụghị onye Igbo. Ọ bụrụ na ịbụ ha anụ enu ịbụ ha nana ka ekwenụ nke Igbo. Mana anyị nwere ihe mere ede o ji nwee ebe nwee ihe na-ekwu maka ya bụ na anyị jụrụ ha sị ha kedu ihe kpatara o ji bụrụ na unu na-asị na unu abụghịzi ndị Igbo ebe ọ bụkwa na unu bụ ndị Igbo. Ya ka anyị ga-atụnye ọnụ n'ụbọchị tata. Ọ bụrụ na ya bụ nwanne m nwoke kwụsị okwu, ọ dịkwa onye m ga-akpọta ga-atinye ọnụ n'okwu, mana ka anyị nụ ihe bụ iwe ha ji wee kwuo ya bụ okwu. Opurobios Igwe Ejenga. E nwere mgbe ụfọdụ n'ime ndị bụ unu ndị bi ofe mmiri Niger, ndị Delta, ya Famasaba, ha abụghịzi ndị Igbo, na ha ekwetaghazi na ha ga-esonye ndị Igbo. Amakwọ m ndị na-akpọ ndị Igbo, ọ na-akpọ ndị Igbo ndị Biafra, ọ ndị na-asụ asụsụ Bia, ke ndị na-akpọ ndị Igbo. Ndị Igbo bụ onye ọbụla na-asụ asụsụ Igbo. Asụ Igbo, ke ya asụsụ Igbo, because that time I learned this Biafra war, that time of Biafra war, has na the map of Biafra say River Niger. So ndị Biafra bụ ndị Igbo. Amazam the definition of ndị Igbo. Even right from time, I were different religions in Nigeria. I want not Nigeria and whatever. Even that Bendel, that Bendel, and a Midwestern region that time. So even that time, Biafra war, that the civil war, out of that time. That time we would the gap, sit down from Onisha down. Was there the Biafra? Or was about now? So in that time, I had them so small. That time I already thing. But that chicken go man inside Gogo. We are from Onisha. Gawaza down to even to Bayelsa was a Biafra. So I'm more na ndi Biafra was in the Igbo was in the Keyo. Mana anyị na ajụbụ ndị kedu ebe unu bụ ndị Igbo? Ndị Igbo Biafra, that Biafra map maybe go the thing na share go the boundary. Like my place now Mbiri in the Kano East local government area. We were marketed from Benin, Edo State. So this some people will say some other states Bia, like all those Abia, all those Anambra, all that is, and those will be some like everywhere. I'm a business. Those eastern part of the country, they're very good in business. So I know be my business in our own area. So definitely, my closeness anywhere with the Onishan and the other people. The also the same thing. So that's the thing, sir. Okay. Mana no bi nke kita Igbo onye Igbo, mana ina asụ Igbo, ina aza afọ Igbo. Yeah, it's not fun nazara afọ Igbo. Amakọ the meaning ihe kpọrọ the meaning. Ọnwụ ka ya bụ na ọnwụ ka. Ọnwụ na-egbu mmadụ ka, ọnwụ karịrị mmadụ. Ọnwụ karịrị mmadụ. Bekee na-akpọ ya chekpọ mmadụ. Ị na-akpọ ya ọnwụ ka ọnwụ ka. Ọnwụ ka. Anyị na-akpọ ya ọnwụ ka. Mana anyị na-ewu Igbo. It's not going to be Igbo, but here the whole thing no inside there. Maka that time, I could that Biafra. Yeah, all the thing. I come to that. Yeah, everybody way because that's a Biafra. That's not that boundary. It's in Onisha. So when you idea, you get see what I address that thing. When anything now. Like most of my friends, I was in the from after River Niger down to other states. And Igbo, not one Igbo. Like in my own area now, and I bought like other people now, and I bought some people in Igbo. In my own area, I be to Eka in Abo or every other area, and I bought some people in Igbo. So all na ancha Igbo. Like you now, Anambra man, Imo man, Igbo, or the possible. Ya wona etu ino na enwere ndị na-akpọ ndị Igbo. Enwere ndị na-akpọ ndị Igbo. Make a research now. Guys to Abo whatever. A na-akpọ ya ndị Igbo. Onwe ndị na-akpọ ndị Igbo. Ngwa biko kenekwa ha n'eze n'anya. Ekelekwa m unu. Ekelekwa m unu maka the opportunity and the privilege. Unu to je ku my own share my own experience. Maka ihe nghọta about the in my parents gwara m maka akụkọ. So I thank you people, I greet you. Opurobios Igwe Ejenga. Chinedike Dezi nke na-etu ake, nke na-etukwa MFR. Unu lele Ugwumba.
ngo wole no obi Ugwumba makwa Ugwumba ugo onye ndewono una akpatụkwala TV aka afia nga no lele Ugwumba abịa bụ nke mbụ Ugwumba ndị be anyị sị na ọ bụ uru bụ onye na-mara ebe o si bịa. Anyị nwe 25 local governments, 3 senatorial districts. Delta North bụ anyị ndị Igbo, ya 9 local government. Delta Central bụ ndị Soko na ndị Olobo, 8 local government ka fa nwe. Delta South fa bụ ndị Ijo na ndị Ichakiri, 8 local government. So ndị Igbo nwere more local government na Delta State than ndị ọzọ. Afa gị bụ Okeke, afa gị bụ Okafọ, afa gị bụ Nwachukwu, esi na iburu Igbo gị ka ịbụzi. Anyị ma na o nwere ndị si Benin na ndị ọzọ bịa sị even na Igbo East o nwekwazi ndị ọzọ mix si even ndị si Ghana na ndị Sierra Leone bịa si na Enugu there wanche eme Igbo. You know the same thing ka anyị nọ na Anioma. Anioma basically bụ ndị Igbo. Nkobali ndị Asaba ya bụ Ahaba bụ Nteje ka fasi bịa. Ọkpana bụ Nri, Ọwa bụ Nri, Igbanke bụ ndị bụ Ogbemodiafa bụ Nri, Ọgwashi Ukwu bụ Nri, Igbuzo bụ Isu na Nri. Mana o nwekwa within the group ịbịa afọ dịka na-ebu dị na Oshimili local government, Oshimili North local government, ndị Ebu bụ the truly 3 communities. Àwọn na-asụ asụfa felue taa ya bụ ndị Nri, ndị Olukwomi, Ori Yoruba na ndị Igala ya Ebu. So ọ bụ na ndị ọzọ na-eklemu na fa bụrụ ndị Igbo, fa ka mee ka ndị Ebu keep their 3 languages, keep their language ebe ha si bịa. Ụfọdụ na-eklemu na fa si Benin bịa, fesiro Benin bịa. O nwere ndị a na-akpọ ndị nwe eze Chime, ya bụ dịka Uselokwu, Iselazagba, Obio, Ọnịcha ugbu a ndị Ọnịchas. Okay, nnefa bụ onye Benin, mana nnafa bụ Chime onye Igbo dibịa. You know, so ụfọdụ kwere na fa bụ ndị Igbo, ụfọdụ kwere na fa bụrụ ndị Igbo. Mana ndị unu bụrụ ndị Igbo a na-asịsị fa wazizi aza afa ndị Igbo. Ụmụ ụnụ niile na-asụ Igbo. Ọ bụrụ si Benin bịa ka ọnụ si Isoko ka Orobo bịa, ọ na-aka na-asụ ọnụ ndị anwa na-aza afa ndị anwa. Emime unu ga-aga na-agọsị n'unu si ebe a bịa. Mana ife niile unu na-eme bụ ndị Igbo ka unu si echi eze ndị Igbo. Ọ ga-ekpatazi ya ọ bụ onye bịazịa na anị mmadụ. Okay, ịnọ na be gị ndị anị mmadụ abịa displace ya, will your tradition, will everything in how many years? We lose their own language, superimpose their own language. Therefore, ilofuzi ọnụ bụ unu mba nke a bụrụ eziokwu. Mụnwa kweta na Anioma niile bụ Igbo, mana o nwere ndị isi Benin na ndị ọzọ join ever mana afa pempe. So amasịzi na arụrụ ụwa banye na akpa shuga, so akpa shuga amasịzi ka shuga. So mụnwa kwe na anyị bụ ndị Igbo. Ọ ya kpatara ndị bụrụ president aka Ikenga ya bụ Igbo niile. Owuwechi bụ onye ọgwachi okwu. Ugwumba ọ dị mma. Nya bụ nwa amadi ekwuo na-etu osi die n'ọnụ, otukwu na-etu osi die n'obi. Iwe hụrụ na anya bụ ihe bido n'ebe ọ nọ na o bidoro n'ebe ndị nne na nna ya nọ. Mana gịnị kpatara ha ji na-ekwu okwu a? Ọ dịkwanụ mma ka anyị nebi anya mara etu anyị ga-esi mee ya bụ ihe, maka na anyị mara na anyị bakwara ụba bụ eziokwu, mana anyị nwe ibe ibidozi na-atụfu ndị anyị mara na anyị bụ otu ọbara. Enwere etu ọ dị. Ugwumba bụ Ugwumba. Otu ihe bụ ihe ọjọọ ihe gbasara agha anụrụ n'obodo anyị wetara anyị bụ na ọtụtụ n'ime ndị be anyị hapụziri ihe gbasara ezi omume wee na-esozi onye ji ego. Anyị mara na mgbe gara aga ihe a na-achọ bụ onye na-eme ezigbo omume. Ịchọ ịkpọga nwa gị ebe ọ ga-agbapọ, ebe a ga-akụziri ya ahịa maọbụ kụzieri ọrụ ma nke a ma nke ọzọ. Ihe ị ga na-achọ bụ onye ezigbo omume, onye nwere ezigbo agwa, onye na-emeta ọfụma, ka ọ ga-abụ emecha anya ka ya bụ nwata
mụtakwa maka ihe a na-amụ abụghị sụsọ onye bụ ọrụ ma ọ bụ nye bụ ahịa. Ihe a na-amụkwu bụ omume, etu esi ahazi ihe, etu esi mmekọrịta mmadụ na ibe ya. Mana ugbu a ndị be anyị ha na-achọzi bụ naanị onye ji ego, asị gị ị na-akpọgara onye a ọ ga-edukwu ya ụlọ ma ọ bụrụ na o mechaa. Ebe ọ bụ na anyị makwara na ọtụtụ ndị mmadụ ma ụfọdụ ndị kpatara ego ha na-abụ ha agbachara ha bụ ha dekwa edu mmadụ ụlọ. Ngwa ka anyị kpọbatanụ Chief Gregory Ibe bụ onye na-eme mmemme ahụ akpọrọ Uturu Cultural Carnival. Ọ dị ọtụtụ okwu o nwere itinye ọnụ n'ụbọchị tata, biko ka anyị na-enọrị anụ. Ihe merenụ ọ na-abụ ịkpọ identity loss. Identity loss bụ dịka ihe mee gị, ihe ukwu mee gị ga na-eze onwe gị eze, mana ihe niile anyị ji na-eze onwe anyị eze ha fụala n'akụkụ, anyị agbagotewekwele. Ihe niile anyị na-emewu ndị niile kwere na ọ ga-adịrị ndị Igbo mma, ndị na-ekwere na okwu anyị ga-anọfe ihe suggestion emere eme by UNESCO. Ọ na-abụ ihe ga-gbatuo, o mechaa ọ ga-arịgote elu. Nrigote elu ọ na-abịa ugbu a, ọ ga-enwe ọdịda. Onye mere bụ na o nwebeghị na onye anyị nwe na ọchịchị ga-eme n'ihe o kwesịrị ime. Mgbe mbụ ọhịa ọma na-amụ asụsụ anyị ka ndị mmadụ na-achọ ka amụta ya. Onwe mgbe ọ ga-eruzi ha enye anyị ọnọdụ anyị, asụ anyị agaala, n'ihi na ndị niile nọ na Amerịka, obodo nọ na Amerịka na-alọtabe 20 years iruo a na-eme cultural event ebe ahụ. Ọhịa eme na ndị si Amerịka nke ugbu a kwuru na anyị chọrọ ịdị na-ebu culture niile anyị nọ na-eme na Igbo Uturu Cultural Carnival, ndị gbara 1st to 5th to onye nke ise. Anyị evuru ha gaa Amerịka na Washington na Smithsonian Institute na-aga eme annual event, so that ka onye ọbụla kpọtụ ụmụ ya ndị Igbo dum ka ebe ahụ different ụdị na ụdị nọgasịnụ na omenala anyị. Ụjọ a na-atụ m na anyị ga-agafere atụmatụ ahụ ndị eruru ndị UNESCO. Anyị ga-emecha hafụ ya n'ihi na mụnwakwa bụ UN consultant. Ọ bụrụ na ịtoro n'Enugu ọfụma, ịwụ onye Enugu, ndị niile na-arụ shoe na tailoring from Robinson to Eze Street to Oguyi to Owerri Road, ha ụcha ndị Uturu banye ime Ogbete. Mgbe ahụ iruo na Ọnịcha na shoe area ahụ, iru ebe ahụ sị onwe ndị Uturu nọ ebe a, ndị mara achụfụghị n'ụlọ. Ọ ya mere ndị Uturu ji dị proud isi na ịbụ onye ochi na ọhịa ka gị mma ka ị na-ezu ochi, na onwe onye Uturu ga-eghe gị ọnụ. Ha ga-enwe na ọwụ na omenala anyị datị na onye ahụ ha cherebiri ya echi na ọ na-aga ịla. So ọ ya mere onye ọbụla ji sị ha onwekwe ihe na-arụ gasị mba asị ga-amụ ọrụ aka. That's why ị ga-ahụ anyị na-aba ndị shoemaker, ndị tailoring, anyị juru ya eju. Ọ hapụrụ ịga akwụkwọ, ọ wụzi na ọhụrụ aka ụmụ anyị bịara gawazie akwụkwọ. Mgbe mbụ ị ga-aga ịrụ ọrụ n'obodo anyị ebe a Uturu, ọwụ na ibe ya abacha gị ga-adọnye ya na mmiri na-achị achị ka the chemical nọ na starch were orugide mmiri ahụ ya enwe ike ịsafe ya. Mbata ebe ọbụla isi bụrụ onye Uturu bata na mmiri ahụ, ịsacha aka gị, inwe ga-etinye aka gị na basket a chịrị taa, ibeta ị ga-eburu the basket, ga-evuru eketere ahụ ga-achịrị ya taa gawakwa ebe ị na-aga. Ọ bụghị oshi. Ihe a bụ na agụụ ji m, ahụrụ m ihe nwanne m mewere. Onweghị onye asọ ogbu ofu onye na-azụ nwa. Ndị Igbo anyị hapụziri ọzụzụ nwatakịrị ya dịzie ka onwe onye nche. Ndị na-azụ azụ enwe ihe akpọrọ ya, ndị na-eziga ụmụ ahụ eziga enwe ihe akpọrọ ya. Ọwụcha ịga skuulu wee onwe ndị mụrụ ọrụ aka, mgbe ha chetara tete n'ụra dịka obodo mba ọzọ si eme, ha gaa akwụkwọ. Ịga Alaba ịkọ mgbịrịmgba na a ga-enwetali 30% ndị na-ere ahịa bụ graduate. Onwe ndị gụchara agụcha banye. Ọnọdụ anyị abụbụ ọnọdụ anyị nwee ndị ga-egosi anyị na o nwere ndị gụrụ akwụkwọ. Bifo amụọ anyị, nna m ha bi na Kaduna. Ndị Uturu niile nke ọbụla batara ọlọta Krismas
onye ọbụla eso ya, onye ọbụla akpọta nwa ha. Mgbe aka na-enwe role model, onye kacha eme ka ọ bụrụ onye nwa m mụrụ ahịa ọrụ n'aka ya, onye kacha eme ezigbote ụma ka ọ bụrụ onye nwa m na-eso. Kama alụchazie agha, onwezi onye na-asị onye kacha eme onye ezigbo ụma ka ọ bụrụ onye nwa m na-eso. Onye oshitikata foto ebe ọbụla asịso ya. Ụmụ ihe ọma ahụ eji na-ama mmadụ, onye na-agbakarị mbọ, onwezi mgbe ejiri werezi ya mere isiokwu. Ya gbara agụ ọ na-aba agụ na-ebute ajụcha anara. Ihe ndị ahụ ndị Igbo ka ji kpọrọ ezigbo ihe, ewụsị ya na ndị a na-akwado abụrụ ndị ọjọọ. Ile anya obodo bara uru na-abụ obodo ofu onye pụtara ha nwee ezigbo omume, ya zụọrọ ha ụmụazị. Onye ezigbo omume zụọrọ gị ụmụazị, taa ka ọ ga-adịgide. Ụmụazị ahụ na-agba mbọ dịka onye ahụ. Onye oshi zụkwanụ gị ụmụazị, taa ka ọ ga-esi dị. Ọ ya bụ ihe agha bịara gbasazie onye ọbụla ngwere n'ọhịa, oke n'ụzọ. Onwezi onye chọrọ ịmụ ọrụ aka. Ọ wụzie mgbe atụrụ ya atụ, mgbe efere ya efe. Ihe ọbụla emere ka ego pụta. Ndị Igbo a na-azị ajụ ajụjụ. Ọ ya mere ihe niile ji na-emebisi. Mana anyị ka m nwekwa olileanya dị ukwuu na nwa mgbe oge otu anyị bidoro na-ekwu ya, na-ekwusi ike, unụwa na-agbakwa mbọ na-ewegasị ha ebe ọbụla ekwesịrị iwega ya. Ndị nna na ndị nne ga-ama na isi nwa gị na ihe ọ ga-aba uru, ezigbo ihe bụ ihe a ga-atinyere gị aka n'ukwu. Obodo niile n'ala Igbo mụta ịkwụ na ụzọ kwụ ọtọ, ịgwa nwa ha na ihe ọbụla ga na-eme ihe dị mma, obodo ga-emegharị. O nwere ihe mere na 1983, ofu onye ebe anyị gara Lagos ga mụọ mekanik. Ọmụdụ mekanik mụruo ya afọ ole a na-eme ya, ha ga-zuru moto 306 ekere ndị senatọs mgbe ahụ, vuru moto senetọ ahụ na-agba. Ọ pụta na polisi ụtọnyarị ya so ya gba anyị ya sị ya akpọ onwe ya senetọ. Ndị polisi hafịa ya, vuru moto rute n'ezi nne ya tie chei na nwa ya ọ dịbe 6 to 1 year ọ gara ịmụ mekanik, na o torubeghị ịkpata ego ịgba moto a, na ọ bụ na o bupụghị moto ahụ ya na ya ga-akpọrọ ya obodo. A na-ekwu nwaanyị tiwe, ndị obodo gbakọ ya, nwa ya si mama ya nọ ya sị na ọ ga-apụ nga na o torubeghị ịgba moto. N'ọnụ takwara na gịnị bifo agbanụ moto na ị ga-amụcha n'ọrụ, eduo gị ga-ebido nke gị, bido kpakawa n'ego na o nwere na ka esi arị ya dat na ekwa. Nwaanyị the boy vuru moto ahụ gakwu n'ụlọ enyi ya nwoke arị ya so, ha ga-paakị ya ebe ahụ. Origo nna mme 3-4 months after, polisi si Lagos chọgide ala ndị a ịbịa buru nwaanyị mama nwa. Ndị obodo gbakọ tie, ị ga-ebu nwaanyị afọ. Nwaanyị ekweghị na ihe ọjọọ. Nwaanyị asị nwa ya na ọ bụ otorubi ịgba moto a n'ọhịa ọjọọ ka ọ mgbe ya kwe ya nọrọ n'ụlọ a na ọ chụrụ nwa ya achụ. Ndị polisi si na ihe o mere asa ya, ndị polisi na ha ga-epik ya na nwaanyị akwụ n'eziokwu. Obodo gbagharị ya ka ebe ndị polisi fụọ, emegide investigeshọn, agazie n'ụlọ nyere ya so n'obodo ahụ, gazie jide ndị ahụ kpụrụzie moto. Ugwumba bụ Ugwumba. Ọ dị mma anyị anọ na anụ mmiri okwu ya bụ ihe mebiri emebi aka nwekwara ike imezie. Ihe anyị na-eme bụ ka anyị nwee ngwa ntị. Ọ bụrụ na anyị bụ ọnụ gwa ntị, ọ bụrụ na ntị anụghị, mbọsị a ga-egbupụ isi ọkwa ya na ntị ka a ga-egburu. Mana ọ dị mma ka onye kwuru ka ọ ga-abụ asị kedu ndị kwuru. Ọ bụrụ na onye kwutere ọfụma maka na ntị a gwara nụrụ. Mụ ọ bụ Mike Onugbo chọrọ ịpịachi ọnọdụ a maka na oge anyị agwara n'ụbọchị tata. Mgbe na-asị gị biko chibiri aka ghọrọ anyị n'izu ụka na-abịa abịa, anyị ga-abịakwa ọzọ. Ebe ọ bụla ị nọ ibutere n'anya aja afa maka na Igbo anyị adịghị mma ka a na-akpọ anyị aja afa. Ugwumba. Ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi n'akara ekwentị 08034714708. Ndewo.